ekenekwa m unu. Ana m asị nke onye chiri ya zere. Tata bụ ụbọchị Afọ. Ana m asị afọ ndụ, afọ udo, afọ agamniru, ihe akụ akụ, ihe enwe enwe, ogologo ndụ na-arụ isi ike. Asị m ka chi anyị mere anyị ọgụ. Tata bụ ụbọchị Afọ. Ka aja ana meela anyị ọgụ. Tata bụ ụbọchị Afọ. Ka ndị mmiri meela anyị ọgụ. Tata bụ ụbọchị Afọ. Ka anyanwụ mere anyị ọgụ. Tata bụ ụbọchị Afọ. Ka ndị ikuku kụchapụ ụcha ọgbụgba ajọ mmụọ maọbụ ajọ mmadụ debere n'ụzọ anyị. Tata bụ ụbọchị Afọ. Ka ọmaka mere anyị niile n'afọ na nkwọ na eke na orie, afọ na-anọ n'ụbọchị na-anọ ise. Ndị Igbo na Igbo ndị ọma njem ọnụ. Afọ mbụ Nwaada gbara ọma ụzọ mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na agbara ọma ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị Afọ. Anyị ji ozi ọma nke si n'aka ndị mbụ na ndị egede wee bịa ikpupe anyị anya n'ọtụtụ ihe ndị anyị kwesịrị ịma gbasara ndụ anyị, gbasara ihe dị iche iche nọ anyị n'akụkụ. Ọ bụrụ na ị chọọ izitere m ozi, dere m ozi n'akara WhatsApp nọmba m na 07037311663. Star, good evening, mgbede ọma. Ndewo, thanks for joining. Ihe anyị ji wee bịa tata wụ to identify with the powerful spiritual trees in Igbo land. Hope mgbede ọma, ekenekwa m gị. Ka tata bafụ mara gị mma. Powerful spiritual trees in Igbo land. Osisi ndị Igbo na-akwanyere ugwu n'ihi ike ha nwere, maọbụ n'ihi ụdị ha, ka ha si dị, ọlụ ha na-alụ dị iche iche. O nwere osisi dị iche iche. Ọ ga-abụ ịgafe dịka onye Igbo, ịmago na osisi a wụ arụsị, na osisi a bụ mmụọ. Some of these trees, anyị na-akpọ ha ancient trees. Some of these trees, abụrụ mmadụ na-eje aplanti ha. Some of them na-eji aka ha eto. Ọtụtụ mgbe tupu itinye, ọwụ na ịchọ iji aka gị wee tinye osisi dị otu a ka ọ dị ndụ wee tobe, ị mara na ị ga-agọrọ ya ọfọ. Ịgọsizieri ya ọfọ, ọ ihe dịrị aja ana imejupụta ọfọ ahụ ị gọrọ site n'ime ka ya bụ osisi nwee ike survive ebe ahụ ịzọlụ ya, ebe ahụ plant ya, ọ ka ya bụ osisi nkwa. Osisi a bụrụ ebe niile ka ha na-eto, ọ bụrụ ebe ị chọrọ ka ha na-eto. Ọtụtụ n'ime ha ji aka ha etoro onwe ha. Anyị ga-agụpụta osisi ndị a na-ekwu okwu ya. Mgbe ọzọ anyị ga-akọwakwa ihe ha na-arụ, ihe ha na-asọ, ihe ha na-anọchite anya ya ebe ọbụla ha nọ, ka ha si adị. Now, abịa, e nwere osisi a na-akpọ anụnụ ebe. Anụnụ ebe bụ nnukwu osisi ka ọ bụ. Ọ wụrụ ebe niile ka ọ na-eto n'ala Igbo. Anụnụ ebe abụrụkwanụ mmadụ niile na-eje ebe ọ dị. Anụnụ ebe abụrụkwanụ mgbe ị chọ ka ị ga-eje ebe ọ dị. E nwere osisi iroko. Osisi iroko bụ nnekwute osisi nke na-arụ ọrụ dị iche iche. Osika, ọ na-arụkwa ọrụ dị iche iche. Eji ya eme ọgwụ dị iche iche. Ọtụtụ ndị dibịa nwoke na ndị dibịa nwanyị
ji iroko arụ ọrụ dị iche iche. O nwere ụdị mmọnwụ ị chọrọ ịba, ị ga-achọ ịba dịka onye ọrụ. Ị ga-enwe mmụọ iroko ka ị nwee ike wee kwụsị ike. O nwere nke a na-akpọ akpụ. O nwere nke a na-akpọ akpụ. Akpụ na-enwe ogwu n'arụ. Akpụ na-enwe ogwu n'arụ. Akpụ nwere nwoke nwee nwaanyị. E ji akpụ eje agha. Dịka a ga-asị gị obodo nwere mmụọ akpụ na be ha, asị na enwere ihe dịka ọgụ na-abịa n'obodo a. Na-enwere ihe dịka ọgụ na-abịa n'obodo a, mana obodo a ga-eje ọgụ ebe dị otu a dị otu a. Nọọ mmụọ data akpụ a ka a na-eji achụrụ àjà to empower them for war. Enwere ngwu. Ngwu na-signify strength. Ngwu na-signify strength. Enwere ụdara. Osisi ụdara. Enwere ogirishi. Enwere ojukwu. Abịa na ihe ụdara na-arụ bụ ihe ụdara na-esignify iwu fruitfulness. Ọtụtụ ngwuru nwere ebe ha doro mmụọ na-eweta ọmụmụ. Ọ na-abụkarị ụdara ma ọ bụ ogirishi ka a ji egwubi ya. Ojukwu sokwa ya. Ihe ojukwu na-arụ ọwụ dịka na onye na-eme ọgwụ poison. Ọwụ na dibịa na-arụkarị ọrụ poison, enwere ike gị bịa ọ bụrụ na o nwere ọgwụ dị n'ebe ukwu ojukwu dị. Ọ bụrụ ebe a ka o si akpọta ọgwụ o ji etriti ndị mmadụ ọya dị iche iche. Ọ bụrụ na ị nọ under spell ma na ị nọ under attack of any negative energy or spell against you, ebe a ma charm ma poison, ebe a ka esi eme gịnị neutralize that one. Enwere osisi dị iche iche n'ala Igbo. Ọ ga-abụ gị bata ịfụ ya, ị magoro na mmụọ dị ebe a. Enwere mmụọ, enwere ọha tree is an ancient tree. Mana ọtụtụ mgbe ejikebeghị ọra dịka ebe ọbụla ifuru ọha dị, that is adọtụrụ ya dịka mmụọ. Ejikebeghị ya azọ ndụ. Ejikebeghị ya a na-ejikarị ya, ọ na-adịkarị ama ka m esi wee kwuo ya, but ọ na-adịkarị of more negative, mana eji ya adọ mmụọ. In my own place, na ndị be anyị believe na o nwere iwu ọra nwere. Ọ bụrụ na iri ukwu osisi ọra, ị ya na ebe ahụ wee nyụọ ahụ. Ị nọrọ n'ukwu osisi ọra wee nyụọ arụ na ị ya ada. Mana ọ na-adị difficult mmadụ iri osisi ọra si ebe anwa daa. Mana ife ya eme gị iri ukwu osisi ọra wee si ebe anwa daa, ị mara na ị nyụrụ arụ ebe ahụ. That is in my own place. And na ọnwụ na iche isi n'elu ọra wee daa, ọ ị naghị ada n'ụkwụ ya, ọ na-atụpụ gị atụpụ. O nwere ike ịtụpụ gị ebe ọzọ, ịda ebe anwa. Now, ịbịazie n'ala Igbo, ifu that na-enwere ọtụtụ obodo dị iche iche, enwere ọtụtụ ngwuru dị iche iche. Enwere ike ọ bụrụ na ngwuru ahụ na-enwere mmụọ emere erect na that family, eji akpụ wee mee erect. Now, from this teaching, n'ịghọtago na ọ bụrụ na akpụ dị na be unu, na mmụọ na-edefend karị ndị be unu, mmụọ na-aga ọgụ. Na mmụọ akpọnyere ebe ahụ bụ mmụọ na-aga ọgụ. Mmụọ mgbe ọbụla a ya asị na ihe ike abịago n'obodo, na mmụọ a ka a ga-eje kpọkwuo oje ọgụ. Ọwụ na asị na ndị na-enwe youth ga-apụ wee jee ọgụ so place, na mmụọ ahụ ka a ga-abịa chụọ àjà wee kwado ndị ya eje ya bụ njem, because na ihe ọ na-stand for gịnị? For war. Ọ bụrụ na ịbịa na be unu enwe ihe dị otu anwa, ma na ịbịa na be unu enwe something like ogirishi
enwukwa ogirishi ma ọ bụ nwukwa ụdara na be unu. Ọ dịghị ka ebe a na-eme ihe àjà, ọ dịghị ka ebe a na-agbapụ àjà, ọ dịghị ka ebe a na-eme one or two traditionally. I wee jee metụ ya aka. Ihe ị na-eme altar bụ the mother of fertility dị na ngwurube nna gị, because that is what it represents. O nwere ihe ndị be anyị na-akpọ ụvụrụ. O nwere ihe anyị na-akpọ ụvụrụ. Mara m ihe unu na-akpọ ya. That one kwa too na-symbolize ọmụmụ. Ife ebe eji ụdara ma ogirishi ma ọ ụvụrụ wee gwuo ọgwụ wee dọtuo mmụọ, asị ka emebie ya. Ị mara na in no time in few time to come, ị mara na the family ya ebido sufferwa concerning conception. Ị mara na oge na-adịrị anya na ndị na-ebe ahụ ga-ebido mee gịnị? Taba afụfụ gbasara ọmụmụ. Ọ bụrụ na bụ emebighị na o nwere ọgwụ dị na be unu ma ọ na village unu, ọ bụ na ihe eji wee mee, enwe nke a na-akpọkwa inyi eji wee buni that altar bụ ihe a na-akpọ ngwu. Ọ bụrụ na o nwere ngwu dị na be unu a na-eji achụ àjà ebe anwa, ọ bụrụ that na maybe something mere isi ka egbuo ya na ịgabago ụka. I want you to know that na ikenga gị na ndị nke gị ka ị na-ebutu the strength all aspects strength gị na ndị nke gị ka ị na-egbu at that time. And once you do it, ifu na ndị aka oghere ga-akarịzi na be unu, ndị mmeri ga-akarị na be unu, ndị bụ na ama na-adịzi focused n'ihe ha na-eme. Ị na-aghọta ihe m na-ekwu? E nwere onye ga-abụ in the olden days, o nwere onye ga-abụ ịbịa o mesie ihe ọ ga-eme, ogwugwu ụkwụ ojukwu na be ya, o mee kwado ofu ebe ọ ga na-achụ àjà ebe ahụ. As time goes on, esi na asị gị na o nwere ihe nọ n'ojukwu a na-enye unu nsogbu. Imere ana data ojukwu gbuo ya, ị mara na onye ọbụla webatara unu nsi, ị mara na onye ọbụla webatara unu nsi na ọ ya eme unu affect. Ihe ọzọ eji adọtụ mmụọ, ọjị is one of the powerful spiritual tree in Igbo land. Ofo is one of the powerful spiritual tree in Igbo land. Ọ bụrụ obodo niile nwere ọfọ. If you come to my own place, each village where I come from nwere ọfọ ha. Ha nwere ukwu ọfọ 2 or 3 or 1. Mana among the 13 villages dị na this town, each village nwere ukwu ọfọ. Ọfọ ahụ, o nwere obodo na side ya na-abụ ndị na-eme ihe ọdịnala ọfụma nwere mbọsị ha ji eri ọfọ ha. Enwere mbọsị ha ji eri ọfọ ha, mbọsị ha ji eme emume ọfọ. Emesie emume ọfọ ahụ, mbọsị ha na-eme emume ọfọ ahụ, emesie onwe ka anyị si eme ya before ije piki ọfọ. Ipiki osi ọfọ, ndị niile na-eme dibịa, ndị na-akpa mgbọrọgwụ na akwụkwọ, ma onye ọbụla fili na ọ na-eme ihe ọdịnala ọfụma n'idiri ọfọ, eje kpọta ọfọ. Ikpọta ọfọ ahụ ije paaki ya be gị, na mmadụ adịghị ejezi n'ụkwụ ọfọ ọzọ until emekwa dị mmemme again. Ihe ọfọ na-emewu, ọfọ na-eweta unity. Ọ bụrụ na ejiri ọfọ wee gwuwe mmụọ dị na be unu ma ọ n'obodo unu, ihe datụ mmụọ na-symbolize iwu unity, justice, fairness and tranquility. Ọ ihe datụ osi ọfọ ahụ na-symbolize n'obodo gị as at the time ahụ eji wee gbuo ya, ọ dị active, a na-enye ya nri. Ọ bụrụ na gị nwa and na ọfọ, ebe ọbụla ejiri ọfọ wee gbuo wee dọtuo mmụọ, obodo ọbụla ejiri ọfọ wee dọtuo mmụọ, onye ọbụla na-eme ajọ ife ebe ahụ nwere tendency of inweta warning couple of times and onye ahụ enwu, maka na ọfọ na-egbukwa egbu. Now ọ bụrụ na obodo unu asị gị abịasị gị na osisi ọfọ a dị na mbara be unu, ma na osisi ọfọ anụnwa nọ na obodo, n'ọnya bụ ihe na-eme, cheke ya ọfụma. F baby, good evening. Thanks for joining us. Thank you so much. So ọ bụrụ na asị gị na ọfọ dị n'obodo ma na ọfọ dị na mbara be unu, ihe na-eme unu,
before you go ahead to temper with the offer, remember that one will not be spared. One, if you go scot-free, your children will not go scot-free. Also, the key be able na give me Igbo offer ahụ. Igbo the offer, feel any maybe give here the eba. Evil will come into the land and stay. Abomination will come into the land and stay. Mmadụ ya na-ehi nwunye gị, onwezi ndị onye ga-agba ya ụgwọ. Because the spirit unu kwesịrị ị na-echukwa na-arụ ọrụ ahụ nọ n'ọfọ ahụ na unu achụgo ha site n'ime gịnị n'igbu ụkwụ ọfọ ahụ. Ị na-ata ihe na-ekwu. So ị mara that na there will be nothing like fairness. Ihe a ga na-eme n'obodo bụ onye kara nwanne ya ya gbatuo ya, onye kwụrụ ọtọ agbatuo ya, tọmụbeze ga-akwụ ọtọ. A ga-enwe so many oppression in the land. A ga-enwe a lot of atrocity and evil in the land, and nothing can be done about it. That is the reason why ọtụtụ mgbe na all these evil people, all these devilish people, ndị a na-eme arụrụ ana n'obodo, when they come, they go through the church, and when they go through the church, they will enter us through the pastors and the priests and our mothers. They will penetrate through from the priest to our mothers, and from our mothers to us. And before you know what is happening, the youth they destroy our ancient trees. Remember, some of these trees are not hazoyazo. You don't plant it because you want to plant it. If you feel that you can plant it because you want to plant it, jeweta osisi obulagodo ogilishi tinye ana without saying a proper prayer. Even if obuna ginaja did not answer, it won't even survive. Ogilishi. Je chọọ ebe ifuru inyi mongu. Ebe obuna ifuru ya, ma otu obuna ifiri na ị ga-esi wetanwu ebe ị ga-plant ihe ị ga-eji we plant it. Survive. Some of all these powerful trees, they grow on their own. You don't even know that na such a thing there. All of a sudden, it happened now maybe 4 years. Or when you were na osisi, if you na something like oji, something like inyi, something like ingu, something like udara from nowhere, if I were you, I will not cut it. There is a spirit that wants you to welcome them there. Makanizo ya n'aka gị o nwere ike find it difficult to grow on its own. Unless mo na aja na permit ya. Ekenekwa m na afọ mbụ Nwada Agbaroma ụzọ mmiri. Echefukwa na izitara anyị ozi n'akara WhatsApp anyị na 07037311163. Ma ọ bụ na ị chọrọ ịgba afa, ma na ị chọrọ ịrụ ọrụ, ma na ị chọrọ ịjụ ajụjụ gbasara ihe anyị kụzi tata, ma ihe ndị niile anyị na-akụzi n'ọdịnala Igbo. Ndewonu. Hey, man.